ga-ebu ụmụ nwaanyị a ga-egote nu brain like jeche ebe a na-ele brain wee gote ụna anụnugo na onye dibịa ka ọ si na onye pastọ nwunye si na onye dibịa nwunye si na onye pastọ di wee sị ka ya mere investigation na ọgba nwa dibịa sili nwunye nya see ikpu saala saarịa niile gbala ọtọ wee see ka onye ga wee gwa ọnya mfe na na-agwazi mfe n'ikuku unu afụnụ ebe a na-agwa infection n'ikuku nya ịgbala ọtọ ise nwa obunogodogo ise nke gbalụ nnọọ ta anya ọcha isechi ise ndị alụ ọnwa dibịa ka ọnwa pastọ makwa m nke ọ bụ ọ ga-abụ ise ndị alụ fafe esizie n'ikuku wee gwọzie gị mfe ọ bụrụzi na ụlọ ọgwụ ka a na-agwọ mfe onwere ife mama nnụ ụmụ nwaanyị elelu brain nya kedu na infat kere ezi na nwa dibịa sị gị gbala ọtọ ka ise onwe gị ka inye ka a wee gwọ gị mfe ikwelu belivuo ọ bụrụ kwasa ọsọ nọ n'ikuku ka a na-agwa ya nọ na-agwọsịlị ya n'ikuku gwọbịa gwọkọtazi anya ịmagolo maka na mara ka a ga-esi wee si n'ikuku wee sụkọ ọgwụ ka ọ sụkọ ekpele o wee gwọ nna unu ekwekwene ka m kwufe ọnụ hịa wee megidezie wee gwọkọtazi anya bụ ọya gwọkọta nya bụ ọya nya bụ ọya ekwere ọgwụgwọ nwa dibịa ka nwa pastọ wee bịazie wee sizie nwaanyị nya a sị na o bugodo ụzọ tọnụba nke ọ tọnụrụ tọnụcha bụ inye ọṅụsịa o wee sị ya na ya ga-etinyezi ya n'ikpu ye ịghata na mana o nwere ife ọzọ eji etinye ya nọ mgbe dike ahụ ịghataghị chere gị nna ya o wee were ọgwụ oru wee rurie na arụ rụsie nye na arụ wee rube na mgbe dike erusie wee sị anya runete nwunye mmadụ o wee runete o wee jizie elu mgbe dike wee tizie nye ịghatago wee tisizie wee sizie anya na ihe nya ji wee bụrụ nke nwa akwụgorukwe n'ọtọ nya chezienu ka aritọfụzia ịghatagodu ejekwa okpuo tụfịa kwa ụwọdụ ụmụ nwaanyị unu lele afụ o nwere ife mama nnọ ihe mmadụ gwa gị mee gị runeta ịnatasịkwa di gị na isere ibọn gị o nọọ mgbe dike ka o ji wee dunye ya ọgwụ n'ime na o nwere ife ọzọ o ji etinye ịgbara ụzọ ụlọ ọgwụ ebe a na-agwọ mfe o nwere ife nya hai chukwu melụ na ebele ụfọdụ anyway ka m were nọ ife dị ekwulu n'ọnya na-emi echi niile kunu the full story kunu wee wela kunu wee jọjia wee mazialụ nya nna nwere ife mama nọ na ntị m na-abụọ ọkwa ifu ntị ma chukwu ma elu na ụfọdụ ndị mmadụ ebele maka na mgbe ụfọdụ ọ bụrụ nwoke ga-akpa agwa ị ga-atụ shocked mgbe ụfọdụ ọ bụrụ nwaanyị mana ụmụ nwaanyị ga-akpa nke ha na-akpa agwa ka ndị afọpụrụ n'otu n'isi kedu ka mmadụ ga-esisi gị gbala ọtọ ka ise nwa obunogodo gị nwaanyị anụ di ka ise ndị alịa ka asị na ikuku gwọ gị mfe ise ndị si alịa odostins o zuru olu gị o wee sụkobe ọgwụ sụkosie ọ chọbụ nnọọ ife niile ọ ga-eme ka ọdụ agazi anya o wee mebe nze wee sizie gị na o nwere etu ọzọ a ga-esi wee dụa gị ya nọọ gị runete ka asị n'azụ wee dụa gị ahụ iti emegbuo m na nna akọ akụkọ hia Chineke nna mekwala na ebele igebe hai ndo daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.